Bombo
ya wee n'ihe onwe ya n'ụwa emesịa n'ofu aka ya ga-anọ Thursday 2nd February 2012 kenili ndị adadi nnukwu mmadụ ili na-ebu ha ụmụnne n'ofu ụbọchị wee jụba ajụjụ kedu ebe wo Naijiria jebelu kedu ebe demokrasi nọ kedu ebe ọchịchị onye kwuo uche ya jebelu Abideron gbara ọsọ kedu ebe wo Naijiria jebelu kedu ebe demokrasi nọ ọchịchị onye kwuo n'uche ya na Naijiria abụrụgoro ọchịchị onye kwuo ya ọkwa ebe ụlọ oge onye ọzọ n'isi ọ dịghị aka ebe n'ukwu ama eji anwụkike n'ọnwụ gburu ya agụ igwe bụ ike a na obi n'oko ya agụkwa nwa bịara ụwa nọ nara na kedu maka ositapọka enyi ewu ụka haram ya leti Mrs. Ụkamaka Afọka ezi nwanyị Ugochukwu eze nwekwe Sunday Okoye nọ nara na Sunday ụka haram ya kedu maka John Mgbemena ezigbo nna Uchenna Ọkpara Simeon Asa n'ọnwụ gburu ya Simo ụka haram gburu ya Patrick Aghachi Aziki ofu nwa nọ nara na eziokwu aka m Patrick Aghachi n'ọnwụ gburu ya Atiki ụka haram gburu ya kedu maka bidi a na-agbado aha nwa ife Awụsa na-eme anyị n'elu ụwa ụmụnne m anyị ga-eji ndidi dibe n'ọnwụ kedu maka John Obiakọ nwa ọnwụ bụrụ ya n'ugwu Awụsa unu abụghị ife Awụsa mere anyị ụmụada anyị were ndidi dibe n'ọnwụ kedu ebe wo Naijiria jeberu kedu ebe demokrasi nọ ọchịchị onye kwuo n'uche ya na Naijiria abụrụgo ọchịchị onye kwuo ya ụmụnne m ndị adazi nnukwu anyị ga-eji ndidi wee dịbe ọnwụ ahụ maka na ọ bụ Chukwu wetara Chineke werekwa o nwere ibe gbara Chineke gharị ekenere m His Excellency Okwute Igbo niile na Anambra Igbo dida eze oyi ndị Igbo Peter Obi onye ji gị n'oji mmadụ otu o si meka ụmụnna anyị egburu n'ugwu Awụsa ka gbalụta anyị aka ewee kwaba aka ezi akwa eze Obi anyị na-ekele gị kedu maka Honorable Uche Ekwulikwe aja m ndị kpọtara anyị ngwa enyemaka ahụ Dr. Lab Ụwazurike anyị kelele unu agaghị m ikele our loving President General H.D. Adadinu Chief Ben Mmụọ anyị ga-eji ndidi dibe ọnwụ ahụ maka na igwe niile ejekọ n'ụzụ ọnwụ bolu fọdụrụ be onye udo ka mma ụmụ Naijiria eziokwu bụ ndụ nne m eziokwu
eziokwu ya na ọganihu nọkwa nso. Asị m udo udo ka mma ụmụ Naịja, eziokwu bụ ndụ nwere m. Eziokwu ka m ji eti egwu m a, onye ji eziokwu ya na ọganihu nọkwa nso. May their souls rest in peace. Amen.